abụkwa m onye nke gị Ugochi Tubelu Oraifite. A sị nka chita abụ eke ketara anyị ihe ọma ka ọ maka mere anyị ka mmụọ niile na-anara oke aja na eke nara aja niile na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị taa. A sị m onye sị na ihe anyị na-eme anyị enwe isi si were isi onye a tinye ka ihe anyị na-eme nwe isi ise. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. Anyị na-agbakwa afa nke ọma. Ihe mgbe ka m kọwaa n'ụbọchị taata wụ gbasara mmemme anyị nwere echi. Echi ka anyị na-emepe nke akpụdo oyibo bụ consecration nke Ugochi Tubelu ọdịnala temple. Ugochi Tubelu ọdịnala nature temple. Echi ka anyị na-emepe ya nke ọfụ anyị lụrụ. Anyị si na ihe ọma ga-eme n'ụbọchị ahụ. O nwekwara ndị si ebe dị iche iche wee ya abịa ya mmemme echi. Etu anyị nwere ike echi anyị ga-ewetakwara ụlọ ụfọdụ vidio na ihe na-emegasịnụ na anya bụ temple tomorrow. Anyị ga-ejikwa ụbọchị a wee gụọrụ ndị enyi anyị niile ọfọ, ma ndị nọ mba ofesi ma ndị nọ n'obodo anyị bụ Naịjirịa. Anyị ga-eji echi wee kpere ha ekpere n'ụzọ pụrụ nnukwu iche ka ihe ọma mere ha. Ndị na-arụ ọrụ ka ha lụta ego, ndị na-azụ ahịa ka ha zụta ego, ka ha bute ike mmadụ 20. Ihe ọma ka ha jebelu ije weta ihe ọma dị na mba wee wenata n'ụlọ. Dadị anyị ga-ebupụta nnukwu ọfọ anyị wee gụọrọ ha ọfọ ka ihe ọma na-eme ha. Mmụọ na-apụ apụ, mmụọ anyị ji alụ ọrụ na-apụ apụ, a ga-enwekwa ya n'ụbọchị ahụ. Anyị ga-agụkwa ya bụ mmụọ n'ụbọchị ahụ. O nwekwara ọtụtụ ndị mmadụ ndị ga-akụ ya mba ma ndị nọ mba ofesi ma ndị nọ na anyị bụ Naịjirịa. Ndị nọ mba ofesi ụfọdụ sendịrị ego ka egbuo anụ dị iche iche maka ịkụnya bụ mba n'isi onwe ha. Ụfọdụ kwekwa nkwa na ọ bụrụ na ha kụcha mba ka a ga-emechi, kwekwa nkwa ihe dị iche iche ha ga-emere ya bụ mmụọ ma ọ bụrụ na ha bute ike ụzọ ha ghelu. Anyị ma na anyị emechi ya. Ụfọdụ ndị bụ ndị ga-anụ ya prezent, ụfọdụ ụkwanụ ndị bụ na anyị ga-eme ha, anyị ha ga-akụ mmụọ mba in their absence. Mgbe ọbụla ha ji bata jee Naịjirịa, ha abịakwazie bịagbuoro mmụọ anụ. Ịchọkwa ịghọta gbasara nke ọfụma, emechi sendịlụ meseji na WhatsApp nọmba m ka m kọwalụ gị etu igwe dịka isi wee sonye, weda ma ị abịawu ma ọ bụ na ịma abịawu. And mmemme ya bụ iso na nwee nweta ngọzi a ga-enweta site n'aka mmụọ na-apụ apụ ga-agacha bido na echi ya bụ 12 Maachị Orie wee gagide ọnwa Maachị a niile agwụ. So ebe ọ bụla ị nọ, ọ bụrụ na ị nwere ike wee sonyewu na nke a ga-eme echi, ị nwere nsogbu, tinyere ọnwa Maachị agwụ. Ọnwa Maachị bụ ọnwa mmụọ na-apụ apụ eji akụ ya mba. So ị nwekwara ohere ime ihe ndị a bifere ọnwa Maachị anyị nọ n'ime ya agwụ. Anyị si ka ihe ọma mere nwoke mere nwaanyị. Akọwago m gbasara uru ọ bara ịkụ mmụọ mba. Na ihe ọ pụtara bụ na ịkụọ ya mba na ọzi mmụọ a ga na-echekwa gị, na-agbara ọgụ mmụọ, na-agbara ọgụ mmadụ, na-apịakwara m ndị amoosu azụ. Nke bụ eziokwu na ịghọtara ihe ndị amoosu na-eme na ndụ mmadụ. Ha na-eme mmadụ eji anana. Nke bụ eziokwu na onwere dibịa ọbụla nke nwere ihe eji achụ amoosu. Etu a ka ọ dịkwa ndị pastọ na ndị ekpere. Maka na ndị amoosu nwere ike anọkọta ministri epulu edan, ọ bụrụ biznes epulu edan. Mana inwe ihe eji achụ ndị amoosu ma ọ bụ mmụọ na-achụ ndị amoosu ị na-agodori ya ka ọ chụọrọ ndị amoosu mmụọ amoosu mmadụ ka oke gị ruo gị aka, ka mmadụ ghara ịda anara gị oke, ka ọ ghara enwe gbacha ka nwoke ibie ka nwaanyị. Ọ dịrọ mma mmadụ gbacha ọzọ ka elefant rie ka ọkụkọ. Ọ ihe na-adị ụka ibe na-agụ akwa. Mana ọ bụrụ na ịkụọ mmụọ na-apụ apụ mba, ihe ọ ga-eme ụlọ ọ ga-echekwa gị. Ihe ọbụla bụ okenye ruo gị aka. Anya ụfụ ndị mmadụ enwetawuru ya, echiche ọjọọ ndị mmadụ ama enweta ya. Onye chụba gị ọda, igbo n'ihe igbute mma, igbo na-asị igbute mma, igbo n'aka nna igbute mma, igbo n'aka ebe igbute mma. Ọmaka ka anyị na-asị ya mere nwoke mere nwaanyị. Ụfọdụ na-aga ọgwụ na ihe ọma ga-emere anyị. Ndị enyi m niile ndị na-achụ ego ha ya eru ha aka, ndị na-eme biznes ha ga-asụ kwụta ụgwọ. Ọmaka ka anyị si ya mere anyị. Ebe ọ bụla onye anọ na all over the globe, all over the world, ma ndị nọ na Nigeria ma ndị nọ mba ofesi,
ebe ọbụla ị nọ wee cheta Ugochi tubelu ọdịnala temple wee chewe ihu in the east, face sun from wherever you are. Believe me, you have already faced the temple because the temple is already located at the east. So ebe ọbụla ị nọ face east wee yaa ya wee lotu Ugochi tubelu ọdịnala temple, ihe niile ị na-achọ ị ga-enweta ya. Ugochi tubelu ọdịnala temple mgbe ụfọdụ anyị na-etinye Ugochi tubelu ọdịnala na nature because ihe niile anyị na-eme ewu kọọ ọdịnala. Anyị adịghị eme isi ike ebutere ebute, mana natural power, ike dị n'ọdịnala Igbo. Onye ka anyị ji akpọ ndị mmadụ ka ha na-achite, maka na ndị Igbo bụ ịnọ ọdịnala bụ mmadụ ịnọ ekwu ebe ndị nna nna ya kwụ. Mana mgbe ị na-eje nọ ya na-ekpe okpukpere ndị ụka ọzọ bụ okpukpere ndị dịrị ndị abụrụ ndị Afrịka, ka ọ ha m na ọ na-eto inwekwa ajụjụ ọbụla ị ga-ajụ, send a message na WhatsApp nọmba m 08057837672 Ugochi tubelu Oraifite. Lọtakwa na echi ya bụ mmemme a ga-eme ga-ebido na 9 a.m. in the morning ka anyị ga-egbu ebu n'izu anyị ga-egbu. Ọ bụrụ na ya rụchazie ọrụ leta in the evening ka m enwe chance wee upload ya bụ ihe merenụ ka ị wee nwee ike wee watch ya na YouTube ya na social media ndị ọzọ. Ya gazienụ Igbo makanụ.